nwaanyị agba ọhụrụ na ụmụ nwoke agba ọhụrụ maka na-ekwusa ụmụ nwaanyị mana nye m ewu mmemme anyị na-eme gbasara ụmụ nwaanyị nwaka anyị ji ekele ụmụ nwaanyị agba ọhụrụ anyị ka nọkwa na isi mbido TV ebe anyị na-eweta unu ihe na-enye unu obi aṅụrị na ihe dị iche iche na-emekwa obodo na ezinụlọ. Nneọma asa na-ekwu ekwu a na-eme eme anyị kwusa anyị ga-akpọbata nne m nwa amara mma afọ bụ nwa amara mma mana afọ ịma na mgbe ọ bụ ya na-aga ya na-asị nwaanyị nka ama na ihe ọ bụ n'afọ ihe mara mma ngọzi buru ibu Chineke nyere anyị ga-akpọbata ka anyị na-akọrịa ka ọ gwa anyị ihe o memere ma mụta nwa ma mụta mana tupu ị na-ekwu dị okwu a mama gwagodo anyị onye iwu na ebe iche ebe a na-alụ gị. Igbo ndị ọma ndewonu, isi mbido TV ndewonu. Aha m bụ Mrs. Miriam Oluchi Nnorom. Mụnwa bụ ada na Eziama Ngọkpala Local Government dị na Imo State. Ewee na-alụmalụ na obodo ukwu Idatọ North Local Government. Ọ dị mma nne ndewo. Ịdị atọ ụlọ akwụkwọ m onye ịdị atọ mana ka m mechie ebe ịdị atọ m chi ka anyị dịmanụ ka unu chọpụta ebe m si. Nne nnọọ. Daalụ. Nne ama m na ịbụ afọ imewo ịmụ nwa bụ ịzụkwa ibikwe n'ụlọ di ikwu na ibe nne kedu etu isi bidobe ma anyị na-agagoro na njedebe. Ajụjụ a buru ibu mana ndewo. Mgbe m lụrụ nna ya some 30 years ago, ihe nwaanyị na-emenụ ihe o jiri jee n'ụlọ dị afọ wee buwe ya wee mụọ ya. Ma mgbe m mụrụ ya a bịara nchọpụta na ọ mara mma wee na-elekọtakwana ya ọfụma. Ya bịa towe bịa gawa nursery and primary na Dominican Nursery and Primary School off Airport Road, Mafuluku, Oshodi, Lagos State. O wee gụchaa nke ahụ ọ bịa gawa nke secondary school na Specialist College n'ọgba ebe a. Wee gụọ nke a na-akpọ JS1, JS2, JS3 wee kpọpụta ya maka ụzọ toro ogologo from Airport Road to ọgba ụzọ tere aka and akọbebere nwa m na-akpọ ya eje school mkpọruo ya nchere ya ọgbasa mkpọkwara ya wee lọtawa. Ọgbasa otu mkpụrụ nwaanyị si ọga otu a ka m ji mewe ọgụchazie JSS 1 to 3 akpọfeta m ya bịa chejiere ya school ya gawazie Bosworth College International College. Mama ịma na isi na-akwọ gị n'ụlọ akwụkwọ chere gị na-akpọlata ka anyị manụ emeghị na ahụ oge ahụ ma ịkwọ gị n'ụtụtụ gị chema ọgbasa ụlọ akwụkwọ biko gwana emeghị na ahụ ma gị dị otu na ịdị onwe ihe m na-arụ enweghị iji akpata ego ije ọ bụ nna ya onye m nke bie ya nke ahụ ka iji kpọta ya chere ya nga n'ụlọ nwanne m nwoke my uncle o nwere ụlọ ụka mgbe ahụ na ọgba ọfịa ya bata so ebe ahụ ka m na-anọ skuulu gbasa njekwa kpọrọ ya onwe ihe m na-arụ maka ụmụ nwaanyị agba ọhụrụ kịta mba na ya ga-anọ n'ụlọ anyị ga-eso na-akpata ego maka anyị ga-akpata ego emeda ekwe ịgachi nọ n'ụlọ mba mma biko mgbe emeghị na ahụ daa emeghị na ahụ gwa m ị na-ahụ n'ụbọchị ụda maka ị ga-anọ n'ụlọ ruo otutu n'ibu. Mgbe ahụ onwe ihe m na-arụ ya na m aga kpọta ya chere ya maka ụmụnne ya ndị nke ọzọ na-aga ụlọ akwụkwọ na Dominican ana m akwụ ụgwọ ha nọrọ na skuul ruo ebe 5 so mkpọlata ya nje kpọta ya nje kpọta ha nke ya wụ nke abụọ nke tọrọ ya nọ na ebe anyị na-eje skuul
maka ọ nọ boarding school that time. Ọ na-ewe mkpụ nwaanyị mụrụ. Ọ bụ nke mbụ nwe nke ndụda. Ọ ya wụfu mkpụrụ nwaanyị m nwere enweghị m ọzọ n'afọ m ahụ. Ekene dịrị Chukwu. Mama, asị m n'ụbọchị nke taa a na-akpọ ụmụ nwaanyị abụọ ọhụrụ ndị a na-akpọ today's woman, ụmụ nwaanyị ji eje mba. Ama m na ị ga-anọziri n'ụlọ, ị ga-enwego onye ije enye n'onwe gị aka, ọ bụ eziokwu? Eziokwu. Ka enye ọwụ ka anyị nụtụ. Mụnwa nwere ihe m na-eme ịkpọkọta ụmụ nwaanyị. Mgbe a na-azụ ha, ịma ahụhụ karịrị akarị, mana ekele dịrị Chineke. Tata ọ bụzi uru ka a na-eri. So ana m akpọkọta ụmụ nwaanyị. O nwere ihe m bidoro a na-akpọ ya lapo, ebe ụmụ nwaanyị na-eje wee. So m wee bido ya wee kpọkọta ụmụ nwaanyị 10 anyị ebido. Mana anyị towekwara ruo 44. Da 44. Na-ebigo ụmụ nwaanyị ego. Bịa biga m ego. Nsogbu adịghị ya wee. Ọ dị mmụta. So m were ya na-eme wee na-enyere ụmụ nwaanyị aka. Na-akọkwaranụ ha akụkọ, na-akasikwa ha obi. Ịma ihe mmadụ na-ahụ, ụmụ nwaanyị na-ahụ n'ụlọ dị ihe dị iche iche. So nke ihe m hụziri n'ụlọ dị ka m ji wee na-akọrọ ha wee na-agbakwanụ ha ume. Na ọwụ ụdị a ka o bido otego. So site n'ike nke Chineke anyị wee na-eto ihe wee na-adị mma. Ụmụ nwaanyị na-akpọta ibe ha na-abata. Iji gwa gị n'eziokwu, ọgbakọ ahụ wee ọgbakọ ọma. Ọ dị mma. Nne ka m bịa n'ebe ị nọ. Ịma na anyị na-ekwu nwaanyị abụọ ọhụrụ. Ijenego ejene ma ọ na-abata ga ebe ịhụ nwoke nọdị gị na ọkwa ebe ahụ enwe ihe dị ka unu chọrọ ịhụ. Asị ịwụ nwaanyị aga enye nwe sa ga-enye nwoke. Ị bịanugo hụ onwe gị na ebe dị otu aha mbụ ka mgbe ịwụ nwa agbọghọ bịakwa lụkwa di. Ụdịrị ihe a ama m na ọ na-eme eme. Ihe m na-eme bụ onwe ebe ahụ mma m na-aga mma na m ga-efesi that type of challenge, m ga-ahụ ụdịrị ọdachi ahụ. M na-aga ihe a na-akpọ prepared. Mgbe m ga-akọwata, yes, ọ bụrụ interview a na-eme eme, mgbe m na-ekwucha n'okwu, ị ga-ama na abụ m ụmụ nwoke 10 n'ofu nwaanyị. Ụmụ nwoke 10 nọ n'ime ofu nwaanyị. Yes, because ụmụ nwaanyị nwere ike, ụmụ nwaanyị anyị dị ihe a na-akpọ powerful, anyị siri ike. So anyị wepụta ụmụ anyị, onwe adịghị m sure na o nwere nwoke ga-azọbichi ebe anyị zọdoro. Ụmụ nwaanyị abụọ ọhụrụ na ụmụ nwoke na-ele anyị n'ụbọchị taa. Anyị ga-aga n'obere